Nke a bụ Ịmatụ TV. Igbo ekene m unu, Igbo mma mmanụ. Ibe anyị gba mmanụ ibe anyị ekene m unu. Ihe anyị chọrọ ikwu na ihe onyonyo nke ụbọchị taa bụ ihe gbasara agha dị na okpukperechi Catholic Church na Anglican Church na Anambra steeti. Ihe anyị na-ekwu okwu ya taa bụ nnukwu agha dị n'etiti ụka na abụọ. Ọwụ na unu n'anya, o nwere agha na-aga n'etiti ụwa niile. Enweghị ụmụ ihe religious war ndị a anọkata ndị isi ndị na-akpụ isi ala anọkata ha jee kugburu ndị nke si na ha na-eso ụzọ Kraịst, ma ọkwanụ ndị na-eso ụzọ Kraịst nọkata ha sị mba na ihe ndị a na-eme na ha ghọtazi isi ya. So abịa otu a Nigeria dị kịta, adịghị m sure na ị nwere ike ịgụta ihe dịka 3 months ma 2 months ga-agafenụ ka ha ghara ịsị na ndị na otu okpukperechi ma nke ọzọ na onweghị ndị wakpo ha makwa na onweghị ndị mere ha attack. O juru eju ebe ọbụla na Nigeria, o juru eju na ụfọdụ steeti dị iche iche mpaghara Nigeria niile. A na-egbu ụfọdụ mmadụ maka okpukperechi ha. Abịa n'akụkọ nke Nigeria gbasara religion, nke a onwe na onye wụ stranger, nwere onye wụ ọbịa na ya. So onwe ga-asị na ada anụ ihe na-eme na Nigeria, onye ọbụla na-anụ ya, onye ọbụla na-anụ ihe na-eme na Nigeria. Mana n'ime vidiyo anyị na-eme n'ụbọchị taa, ihe anyị chọrọ ikwu okwu ya wụ gbasara Christian war, agha dị n'etiti ndị na-eso ụzọ Kraịst na Anambra steeti. Agha na-ekwu okwu ya, ihe bekee kpọọ ha sị na ihe dị very dangerous. Ọ dịghị mma maka echi anyị na-abịa abịa, for our tomorrow. Ọ dịrọ good. So agha a onweghị ebe ọ ga-ebu anyị gaa, onweghị ebe ọ ga-ebu ụmụ anyị na ụmụ ụmụ anyị n'ọdịnihu anyị wee gaa. Amakwana m isi agha a, maka agha a esigo na ndọrọ ndọrọ ọchịchị pụọ banyekwa na nnukwu ndọrọ ndọrọ ọchịchị ọzọ. Ihe repackage. Agha dị n'etiti Roman Catholic Church na Anglican Church na Anambra steeti, ma Anglican ndị a na-akpọ CMS na Anambra steeti. Ihe anyị chọrọ ikwu maka ya na vidiyo a. Biko ịga n'ihu, Ogu Emmanuel bụ aha m, nke Ịmatụ TV. Biko ọ bụrụ na ị wụ onye ọhụrụ na chanel a, anyị na-anabata gị ebe o buru ibu. Anyị nọkwa na YouTube ya na Facebook. Aha anyị ebe ahụ Ịmatụ TV. Ndị ochie wụ ndị na-eso ụzọ anyị ekenekwa unu ebe o buru ibu. Biko na ịga n'ihu maka oge adịghịzi. Agha anyị na-ekwu okwu ya, agha bụ agha zoro ezo, a na-anụbu ya na nzuzo mgbe mbụ, mana kịta otu agha siri dị, onye ọbụla napụtazikwa ka ya gbaa direct, onwezikwa ihe nzuzo dị n'ime ya. Ụfọdụ ndị aka ha dị n'ime agha pụtaziri na public ka ha gbaa, fat ha ji echere akwa ha ruru unyi bịa na-asụ ya n'etiti ahịa na ụmụ ahịa. So ozi ha na-ezo ezo kịta. And agha bụ agha ga-emetụ ọtụtụ mmadụ. Agha bụ agha ga-emetụ ọtụtụ mmadụ. Biko ọ ga-amasị anyị ka ị gee ntị na ọdio meseji a. Ọdio meseji a, onye mekwara na ọdio meseji a, one Reverend Anglican gentleman. Biko ọ ga-amasị anyị ka unu gee ntị na ọdio meseji a. O nwere ihe buru ibu unu ga-aghọta. Abịa n'ime ọdio meseji a, ihe anyị chọrọ iwe n'ime ya, anyị achọghị iwere ihe gbasara otu esi tụkwa vootu ma mee elekshọn na Anambra steeti ma ọkwa na ọwụ ya, kama na-ebe o si wee gbasa ndị Catholic Church na ndị Anglican Church, ka unu wee ghọta ihe a nwere ike pụtara anyị n'ọdịnihu. Biko geenụ ntị.
ụmụ Chineke ndị Christ Church Eziagụlụ Ekwulọbịa. Asị m ka m kene onye ọbụla n'abalị a, kenekwanụ Chineke onye mere ka anyị nwee ndụ na arụ ike wee hụ ụbọchị taa nke na-agwụ agwụ. Ihe nji wee sị ka m nwere ọnụ kwuo ya ekwu bụ ka ọ ghara ịbụ ihe ederede, maka enwere ike fọrọsị na ha ghọtara ihe ya so n'oyibo, mana achọrọ m ka m kwuo ya na onu m so that ọnwụ ịpụọ n'ilo igwa onye ọbụla ihe ụkọchukwu ndị Christ Church Eziagụlụ kwuru gbara ndị chọọchị ya, gbakwa onye ọbụla ihe Chineke na-amasị, onye chọrọ ọganiru na ọdịmma nke ndị mmadụ, ka ọ ghara ịbụ ihe ederede. Ihe nji wee sị ka mkpa anyị kwuo onye na okwu bụ maka election enwere echi niile. Unfortunately, ụfọdụ mmadụ n'ime anyị ebiro na Anambra steeti, ụfọdụ mmadụ na-abịaru, ụfọdụ mmadụ nwere ike bụrụ ndị nwere enyi na Anambra steeti onye Roman Catholic, ụfọdụ mmadụ bụ ndị si n'ezinụlọ ndị Roman Catholic pụta wee bịaba ụka Anglican. Ihe m si wee ka mkpọ anyị bụ ka m gwa anyị ihe ndị Anglican kpebiri gbasara election a ga-eme echi niile. Ofu ihe m chọrọ ka m kwuo na mbụ bụ na onye ọbụla na-agwa gị okwu gị tụnyelu apụga nke prọfesọ Chukwuma Soludo bụ onye ji akwụkwọ ya, ma ọ bụ PDP nke Valentine Chineto ozugbo bụ onye ji akwụkwọ ya, onye ahụ abụrụ ezigbo mmadụ. Ana m ekwuye dịka ụkọchukwu nọ na Anambra steeti. Ọ n'obodo a ka m gụrụ akwụkwọ sekọndịrị m, gụọ yunivasiti m. Ọ dịbụrụ mgbe ọbụla anyị hụrụ Anambra steeti ka ọ dị as bad as it is now. Ọ dịbụrụ mgbe ọbụla anyị fụrụ steeti anyị ka ọ na-ada kpamkpam otu ọda kịta. Ndị Roman Catholic emego anyị alụ, ha emego obodo alụ. Ka m gwụwa ya ọzọ, onye ọbụla sị gị tụnyelu apụga ma ọ bụ PDP akwụkwọ abụrụ ezigbo mmadụ. Ihe ndị CMS kpebiri ime bụ na anyị ga-atụnyelu Sinetọ Andy Ụba APC akwụkwọ echi niile. Ihe a ga-eji wee mee nke mbụ bụ na ndị Roman Catholic alụgo anyị aka n'anya otu ọ dị mma. Ha ekwugo na over their dead body ka onye CMS ga-achị Anambra steeti. Ha sogbu anyị aka ahụ ka ọ dị mma. Nke ịbụa bụrụ na ọ bụrụ na anyị efele ịnapụta ọchịchị n'aka ndị ubi ọjọọ a kịta, ụmụ anyị ga-abụ anyị ọnụ. Abụ m ụkọchukwu, enwere m better opportunity karịa ụfọdụ mmadụ iweta ihe ọbụla nchọ na Anambra steeti. But ọ bụrụ otu ka steeti ya dị before. From the time of Peter Obi, Anambra State were turned into a dangerous zone, turned into a zone, a state nwụrụ anwụ. Ụzọ niile ama Peter Obi Anambra State enwere nke dị n'eku mekịta. Amara m ịma na from the time of Peter Obi, now all the Roman Catholic fathers they do go on Anambra State from our state fund. Amara m ịma na it continued n'oge nke Obiano. Amara m ịma na most of the schools who belong to the Anglican Church and communities
has been handed over to the Roman Catholic churches. Amara m ma na enwelu mmadụ 433 enyere ọlụ n'ime izu gara aga. All of them bụ ndị fada. Ụmụnna, ruo ole mgbe ka anyị ga-agbachi nkịtị ewere ihe ruoro anyị wee na-enye ndị ọzọ? Ihe ndị fada chọrọ ime bụ ka ha weghachi Peter Obi n'ọfịs site n'ịtụnye alụ Valentine ozugbo akwụkwọ. And unfortunately, na ọtụtụ ime anyị aghọtara ihe a chọrọ ime. Ihe a chọrọ ime bụ ọ bụrụ na ekwu anụnwa Obianọ mere mpụ na Anambra steeti na-amago na apụga emego problem nkwado ka ha baa na PDP wee werekwa ya ọzọ. That is why Peter Obi ji wee netie ụkọchukwu Anglican bụ Reverend Godwin Okonkwo anya n'iru wee sị ya na ọ gaghị enye tiketi na PDP. Adamekwa ka ya dịkwa mmadụ si kwuo ife anụ apasị send out to people. Enwere mgbe ọ ga-ezi ezi na anyị ga-ewere nkwado anyị nye onye ọbụla bụ onye fada. They have taken more than required, and I think na n'oge a ka o kwesịrị ka anyị binie kwuo okwu dịka ndị Siemens. Amaghị m ebe onye gị na ya bụ agbata obi ma ọ bụ enyi gị, mana anyị na-ekwu ife a maka ọdịmma nke onye ọbụla nọ na Anambra steeti, ma ị bụ onye fada, ma ị bụ onye Pentecostal, ma ị bụ onye Anglican. Ọ bụrụ na ya napụtara ndị a obi ọjọọ a gọọmenti of Anambra steeti n'oge a, ụmụ anyị ga-abụ anyị ọnụ. Ọrụ niile a na-ewe na Anambra steeti ndị fada ka a na-enye. Ọrụ niile a na-ewe na Anambra steeti ọ bụ ndị fada ka a na-enye. Then ọ bụzi na ị bụrụ onye fada wee chọ ka enye gị, ị ma na ị ga-esiriri n'aka onye fada webata. Ejere m n'anya na ọrụ enyi na music wee chọpụta na ndị fada nwegasịlụ ndị a mara aha ha afa ha na music nyere mmadụ ka enye ọrụ. Ma chọrọ afọ mmadụ ebe a, mana ọ bụrụ otu a ka obodo ga-esi gaa n'iru. Ọ bụ na kọntinu wee hapụ ihe a ka ọ na-aga n'iru, ịma na anyị ga-akwagharịrị, and ụmụ anyị ga-abụ anyị ọnụ. Echi niile ndị bishọp ndị Anglican, ndị ụkọchukwu ndị Anglican, ndị na-ekpere anyị ekpere, ndị na-enye oriri nsọ enego ihe anya wee fụ n'obodo anyị na-ada. Anyị wee kpebie na ebe anyị ga-etinye aka bụ Andy Ụba. Ihe ọbụla na-akọ na-ekwu maka ndị bụ okwu ụgha na okwu si n'aka egosipụta, maka na nwere onye n'ime ha ga-asị m na o nwere personal experience with Andy. Ka m kwuo nke a, ọ bụrụ na ọ bụrụ Andy Ụba, Chukwuma Charles Soludo agara abụ CBN gọvanọ. Andy werie nye Obasanjo. Ọ bụrụ na ọ bụrụ Andy Ụba, late Professor Dora Akunyelu agara abụ director NAFDAC. Ọ bụrụ na ọ bụrụ Andy Ụba, ọtụtụ ndị Igbo ndị nọ na isi politics Nigeria taa agaghị anọ ebe ahụ. Ka ezigbo onye omesiri ọma anụnwa wee nye ndị mmadụ ha ga-eji were ihe ọjọọ wee kwụọ onye ụgwọ. Sọsọ ofu ihe ọjọọ Andy Ụba mere bụ na ọ bụ onye Anglican na ọ bụrụ onye fada. Kedu alụlụ a na Obianọ na-alụbeghị na Anambra steeti ka ebe a na-ekwu? Kedu alụlụ a na fada Mbaka alụbeghị a na-ekwu kịta maka na ọ bụ onye fada? Mana because na ndị bụ onye Anglican, ihe ọjọọ niile pụtalụ n'ito n'isi. So ana m ayọ ndị Christ Church Eziagụlụ ka anyị pụta with our card. Enwe onye yiriga ego iriri ịnarịalie, no problem, mana etipụ n'aka na apụga ma ọ PDP, maka ọ ga-abụrụ ọgbụgbụ ọnụ
ihe all the bishop and all the clergymen nọ na Anambra steeti gbakọrọ na Cathedral Church of All Saints Cathedral Ọnịcha wee kpebie onye ọbụla ga-agba mgbe okpuru na ọ ga-abụ onye abụrụ ọnụ. Achọrọ m ka onye ọbụla n'ime Kraịst bụrụ onye abụrụ ọnụ. Ana m ekene unu na-ayọ ka unu ziri ozu a zie onye ọbụla bụ onye Anglican. Echi niile ịpụta tụọ vootu gị ebe sara asịsa, ịtụọ vootu gị ịpụa. Enwe onye na-eke gị ego na ebe na-atụ vootu, ana na ego ahụ a na-eke gị abụrụ ezigbo ego. Ego ọbụla enyere gị echi niile abụrụ ezigbo ego, a na mmadụ ego ahụ. After all, ọ bụrụ ego ahụ kinyere ebibi gara aga. Ama m na unu ahụ gị ọ dị egwu. Biko na vidiyo a anyị adịghị achọ ka ekwu okwu dịka otu anyị si kọwa bụ ya bifo, ka ịghọtago ka pati nke a ma ọkwanụ nke ọzọ ghara iche ma anyị abịa ịsọpọtụ ha ma ọ gịnị. Mba, ihe anyị were n'ime ya dịka esi wee gwaba unu mbụ bụ aka ndị Katọlik na ndị Anglican Church na kedu otu ha siri chee na ndọrọ ndọrọ ọchịchị dị na Anambra steeti. Ama m na o metụchakwa ịmago ọda Igbo steeti, mana ihe were n'ụbọchị nke taa ka anyị kwuo otu o si wee gbasa Anambra steeti na kedu otu o si eme na Anambra steeti. So ihe a ị na-ele anya agha ọ wụrụgo ihe oyibo kpọọ holy war. Ihe oyibo kpọọ holy war wee egwuregwu inwe ike ịdị na-eche ma wee egwuregwu. So otego mgbe mbụ ka ọ na-eme abịa ihe dịka ịma ndị Christians, ọ bụkwa ịka bụ Christians, ndị Christians a na-epretend ka ha na-anụ ọgụ backyard ebe o buru ibu. Ọgụ ime ụlọ champion ọha ndị Christians nwee. So unu gee nje ọfụma. Ama m na nke unu gere ege, ama m na unu ghọtara ihe mere na audio message ahụ. Ịmago dịka mmụọ wụ Ịmatụ4, as the general overseer nke Ịmatụ4 TV entertainment and comedy ministry ha ndị a ga-asị na ha Ịmatụ4 na ha eklem ụmụ ihe general overseer mebi oru echi ka eweta title na offering bịa kwee na ministry ya. Jikwa m ike a na mana sịkwa m ọnwụ na-enye Okoye na Okoye agaghị akọleti, ghọtara. Mana onwe ihe anyị na-ekwu n'ụbọchị taa kama ihe anyị na-achọ ka anyị kọwaa wụ ka a mara ihe a ga-eme gbasara agha dị na be anyị, ka a mara ihe a ga-eme gbasara agha dị na Anambra steeti magode between Catholic Church na Anglican Church. Agha ọ bụrụ ezigbo ihe, onweghị ike ịkpọ anyị wee move forward. Onweghị uru ụmụ anyị ga-erite n'agha. Ọgwụkwa nna ya achọghị ịgbanwe, ọ na ya achọghị ịgbanwe, ihe ọ ga-ebu ezigbote ibu. Unu adịkwa surprise one day mmadụ nwere ike ịdị na-aga na street ma ọ na-aga ụka chịcha plate n'aka, ofu onye wee daga chefuo ya daga n'ahụ, mawiri ya daga n'ahụ maka gịnị na ọchịcha plate. Eziokwu na ọwụsọsọ ndị Catholic Church na-achịgharịcha plate na even ndị ụka ọzọ sef akaghịkwa ndị Catholic na-achịgharị chaplate. So biko before esi ka ataki ya mmadụ na ọchịcha plate ị ga-ajụkwa ese maka na o nwere ka obodo dị na efoghị. So enwekwana ike n'anya gị nwa onye Catholic esi ka ị na-ekpechara ụmụ ya Hail Mary ndị a ka ị na-ekpe Hail Mary notice nọ ịnọghị n'akụkụ esoghị ekpe Hail Mary. Ụmụ ike ụdị ọkpọ nwere ike ịla ndị ya n'anya maka na osoghị ekpe Hail Mary. Biko nụ ana m ayọ na Ịmatụ4 na ayọ na orubeghị ife mmiri nsọ. Wetuo n'obi, ọkwa na ofu oluwa ka anyị na-agba mbọ ka anyị maa ma onwe ike ịna anya n'ihu. Wetuo n'obi. Amakwa na ineru anya ọfụma nwere ike na ịbụrụ onye Anglican sị ka ijeje nụọ onye Catholic, ha nwere ike sị gị abịasịkwa n'ụka ma ọ even hapụkwa ihe nata oriri a. Nwekwana ike bụrụ onye Catholic sị ka ijeje nụọ onye Anglican, asị ka nwekwana ya nwa kama ijeje chọọ ofu onye ogboni ma ofu onye amaọkụ. Daniel gị nwa onye Catholic ije nụọ onye Anglican, ọ bụghị ezigbote ihe ka ọ bụ. Eziokwu na Naịjirịa onye ọ na nwee
right ikpe ụka ma ọkwanụ ma religion ọbụla masịrị ya, mana o kwesịghịzi ịnọ na nke gị na-etiri onye ọzọ anya. Ịghọta gị, ịnọ na nke gị ị na-etiri onye ọzọ anya na wallet ya, ọ dịrọ mma. So ụmụ ihe ndị a ọ na-eme ka ndị ọzọ na-awụghọ ndị be anyị na-achị anyị ọchị. Efughị ebe ọwụ na religion a na religion a ha abụghị decide gị ime onwe ha ndị iro, ha mekigo onwe ha their enemies. Efughị mana dịka otu o si dị na anyị na-enekwa anya because anyị ma ebe ikwu bụ politin bag eje, so ka anyị na-awa ọchị ma nke na-eme eme, kama ihe anyị na-ekwu na platfọm awụ nwanne m nwoke nwanne m nwaanyị, anyị wụ ofu ndị n'ime Kristi, anyị wụ ofu onye n'ime Kristi, ka anyị hapụ ịdị na-eme onwe anyị akaje n'ihu ndị ọzọ, ọkachasị ndị religion na-awụghị Christians. Eme ha ga na-asị na egodonu ha ndị si na ha wụ ndị otu Kraịst na ihe ha na-ezuzugharị na-anụso onwe ha ọgụ. Efughị biko ndị Katọliks nọ na Anambra steeti ma ebe ndị ọzọ, adịm ekwu ọnwụ na o nwee ike inwe ka ị were ya na ataki ma ọ ka ịwakpo nwanne gị, chetakwa na nwanne gị ahụ nwekwa ebe o nwere ike ịba gị uru. Den ịwụkwa na onye Anglican ma ọ bụ gịnị, mata na onye Katọlik nwere ike ịba gị uru, ma ọkwa na onye religion ọzọ. Ọ bụkwanụ sọsọ nọ na Anambra steeti, enwekwa ndị religion ndị ọzọ, nwee ndị chọchis ndị ọzọ Protestant agụwa ha amanne ha chi na Anambra steeti, ha juru eju. Efughị so ọ bụ na unu na-eme, chetanụ na anyị nwa na-eklemu na anyị ma Chineke, anyị nwa na-eklemu na anyị na-eso ụzọ Kraịst, anyị kwesịrị ịdị na-eme ka Kraịst, anyị kwesịrị ịdị na-eme ka Kraịst. Anglican Church na Catholic Church dị ka ejima ka ha wụ, ma asị m kwuo ọ dị nke ejima ka ha wụ. So onwe ekwesịrị ịdị na-emegide ibie, onwekwana ekwesịrị iwere religion a were ya etinye n'ime politiks. Eziokwu na amakwa na onwe ebe politiks na-adịrọ, politiks dị everywhere. Biko ọwụ n'uche m si wee politiks hapụrụ ndị professional politicians. Ịghọtago, ọwụ n'uche m si hapụrụ ha si ebe a pụtawa, maka na ije etiri ha na wallet ma iji eburu ebubata ya n'ime ụlọ ụka, tọnụziwe ụka dịka ebe nwanne ga-eme ọfụ nwanne ọ na-enyo enyo, o nwekwaghị ike ịtụkwasị ya obi. Ọ dịghị mma ịpụta anyị ewere in the name of God, iwere ya na attack nwanne gị, iwere ya na-achọ ihe ị ga-eme nwanne gị, iwere ya buo nwanne gị ihe ọjọọ n'obi. Ọ dịrọ mma, ọ dịọkwanụ mma. Bikonu, ọ baghị uru ka anyị jee create another war, ka anyị jee gbawa another war. War anyị nwere n'ala Igbo already buru ezigbote ibu. Anyị na-ayọ Chineke, anyị na-achọ ka anyị mụrụ otu a ga-esi wepụsị ụmụ war ndị a. Ọ dịkwa mma ije were another war na-adị na nke dị adị. Bikonu, bikonu, ekenekwa m unu. Biko unu echefukwana ịsubscribe na ma YouTube channel Ima24 TV. Biko gaa na Facebook page m Ima24 TV, unu ruo unu ga-afụ mgbịrịgba esere ebe ahụ, unu klik ya na mgbịrịgba ahụ. Ya mgbịrịgba na-arụ ka o nwee ike mgbe ọbụla anyị nwee vidiyo ọfụrụ ka ọ na-ebubutere unu na peji unu. Biko ọ ga-amasị m ka anyị nwekwa na vidiyo ọzọ anyị ga-eme mgbe na-adịghị n'ihu. Igbo kwenu, Igbo kwezuonu.